Hey! Cinta Daria, Meteria! Ini kau untuk si baby, ini nak buat maga untuk. Mungkin mana nak nak. Oh boleh ni nak. Oh dah hijau. Ibu kau sudah ada bioko. Oh baru tu sah punya gitu. Oje nasai. Oje ogugo no. Iyo mita. Oh oje opota. On eburu. Ichi ekoro. Onu ko bo football. Ichi ekoro ejekwa na ebe a mutu. Ejekwa na ebe a. Eta ọkwa ni anwa. Ihe anyị kwuru tatọ gị n'ọnụ. Oh, mụ hapụ nwunye m ka o jee na ogbugbu. Ka ogumagana atọsa ya akpa. Gbaa ya ọtọ. Ebee ka ugwu m ga-adị? Ebee ka ugwu m ga-adị? Ekwukwanye ọzọ, biko. Ekwukwanye. Ama m ihe m mere. Ị na-ekwu okwu ugwu gị. Ngwa, emesi enye gị n'ugwu gị n'ala. Mba, enyi eyu side a, enyi ogwugwu side a. Ụlọ ọrụ n'obodo a mana ogumagana dị njọ otu nna ya si wee dị njọ. Ekpere mbụ ka ọ ghara ichete gị, ya ọ ghara iji aka ebibilite ụra chete gị. Maka o were aka anụ wabilite ụra chete gị, ọnwụ. Ọ chọọ echete m ya chete m. Dike ada anwụ gburu ibu a, ọ bụrụ ọkpapụtu onu, na-ege ntị. Ihe na-akọwa abụrụ na nna na mmadụ asọpụrụ odumodu ma na arụsị odumodu na mmadụ atụ egwu. Kama na o nwere ka ọ dị. Anyị ejikwa ntụ anụ na nwunye m na ogumagana kpọrọ ya je gbaa ya ọtọ metọsịa ya otu si metọsụ nwaanyị ụmụ agbọghọ niile n'obodo a ịnafụkwa ụzọ. Onye eziokwu na obere onye gbali okwu mana sipuo na mụ bụ ichie mba na mụ gbali okwu nwunye bụ ya si ya na ihe ọ na-eme adịghị mma. Akwesịna m ya ọ na-abịakwa ka ikuku. Ọ na-abịakwa ka ikuku. Ngwa kịta mgbe ịgbana ya arụ niile o mere ikwuo na-edike na-etọkụrụ ikwuo na-ịkwacha anya ya ọfụma ime ọfụma. Mana ihe anyị na-echezi na ka anyị manụ bụ onye ahụ ịgbara ka ọ dị ma ọ ga-agbanwe. Eleghị anya ọ ga-agbanwe. Ogumagana mgbe mana ogumagana ọchakata nka ọchaba nka o nwere ike osizie na hapụzie nwunye gị ọ daa n'isi adaghị nwaanyị enwe mma mụọ nwunye gị ka ihe echebezi ka ọ adaghị nwaanyị ka ihe eche. Ọ chọọ ịcha ọcha ya chaa ọcha, ọcha iche oji ya chaa oji. Mana ifu n'ihe ezinụlọ ma ofu onye n'ime ha ọ sị ya bụrụ nke obere tata nwa m aka ya ma mmesi ya ọ sị na ọ bụ ọnwụ akwụsịna m ya ọkwụsịna anyị na-ekwu ije mma ego ogumagana na-atọ ị na-amajara m amajara ka anyị gwakwa onwe anyị eziokwu. Oye maka ma gwara aga ka ọ dịkwa njọ gara ịmamaga ka anyị makwa ka ị ga-esi dịta ọrụkwa ma ji ma ewu ma ọkụkọ ewekọta were jere maka ndị niile gwagoro okwu otu a ebepụghị onye dị ndụ kịta ịnụkwa ka nọ n'ọjọọ na-ebe ka na-ekwu okwu a na ahụrụ ụlọ ọjọọ na ahụrụ ụlọ ọjọọ ana m ayọkwa gị biko ọ bụrụ ewu nwere ọkụkọ ji maka ụmụ ya na-enye ụdị ndị a ka anyị wee chekwa ndị ahụ sị yọọ ya maka okwu ikwu ka maka isi dị n'anya ọ ga-abụ dike bupụta ọracha ka nwa gị eziokwu ozi ya na-abụ ihe na-eme nwoke o nwere anụ ọgba abụọ. Odumodu mmanwụ a sị na-ekene onye na nke o mee ka dị ime ọzọ ekene ebe onye gwara akịdị mgbe ọ ya agwa ọzọ tinye mpụrụsụ iliwe ịtaji aka ike akpara ogwu n'anya a na-agbawa unu okwu agbagha mba
oti ọgbọ na-eti ana oti ọgbọ iti okwu ogbo akwụ asị na egburu mma n'elu okwute ajiji okwute aba anya ya akọrọ onye na mma bụ ogumagana na-ejelu ya ozi mkpọmkpọ nwa akụkọ ite onye ozu n'ụzọ ya nwere ya n'onu mmanwụ deje daalụ ekene ka m ji bịa na-asị ekene nne ekene nna ekene agwụ ekene onye gwọrọ akịdị ọgwọ ọzọ mana ekene rarụ nku aka ọghọzi ọgụ ọrọdị anyị jide mma onye anyị gbanyere rie esi na ọ bụrụ anyị na ọ bụrụ ya ọ bụrụkwana ya ịma na anyị pụta n'ama ọsọ agba bịa nwoke m kiri na-emeba ụna fọ nke ọ gaala ị na-ayị ala ube ịkpọsa atụga ngụji gị lecha nwa agbọghọbịa ọmarụ ka m nụ guzonu atụchaga belebele go kpọ m nkụta ole kpọga akpọgọ nkụta ma ji anyway atadoghị m ọ maka sị gbada onye ịgwago ụka asị m onye ịgwago ụka gị ṅụọ maka chukwu gị ṅụọ ụta anọghọra gị ọwụ ndị nze na ọzọ iberibe nọ n'ala ha enweghị ike kọwara gị onye nwụ mana oge ka nọ m kọwara m nga ị ga-aghọta amịwụ beat the TEC Beyonce emancipating from Louisiana kpọmkwem ọnga m shiri hutọkashi ome that's by the way abịara m maka akụkọ ga-akọla nna m akụkọ ga-akọla kọkwasa akụkọ ọha n'elu oji ote m si ihe ka na-akwụ n'ọwụ m ga lere m n'anya gakwara ngarịrata ihe ibe m raga so anụrụ m so ebe m ji abago roundabout gị isi iyi ekwe gị so nwadụ jilalo ngana nga ọhụrụ ọhụrụ ya ekelie ngana nga ọhụrụ ọhụrụ mahụrụ ka o ji maka ọcha ya ekelie msị mba aga m ngwutu m ọnụ here I am abịala m ama m na isi adịrọghị mma ama m na ala na ayị mana achọrọ m ka ọ bụ na ọmụnwa ji aka mgbe egbuo gị na ife na-ekwu si ebe a pụọ achọrọ m ka iweta ukwu iwe gị na-ewe iwe gị na-ama mma gị na-ewe gị na-ama mma bara aka diamond m nwoke mara mma ka nwaanyị makara ha nwaanyị nna m mara mma nnọọ ọrụ nnọọ guzowe ego ote m nwere ire m rapụta ire m ote ka eyi erefọrọ na baza nna rachacha gị ebe well abịala m back in Louisiana over there I don't give a damn. Yes hello teacher ya nna m abịara m ịtụ ụmụ nwaanyị anya agbụ ezu ohi m kpara zuo ohi ike gị na onwe gị zukwe n'obere ike maka abịala m awụ m tantamant personality ụmụ otu m na-eji ata ya over there in Louisiana kpata atatụbile mbụ na Nigeria you are lucky ngwa eleta ijiri tọọ ya eleta ijiri chọọ ihe ọtụta awụ m tantamant ọwụ na nhụlalụ ka ọ na sash eleta ijiri chọọ ya nna mere m gwagwa gị zụta newspaper m gụrụwa m chọdebe ịma mana ọ ga mejise m onye anyị ba gaga gba ala liga lee onwe anyị niile ọbụ ike nga adịrị hila nwa anya nkụ ibe agụ unye eme ile dị ya na mgba aka ekene ma ekene atụkene ngere kulu mmiri nwụọ ayi eji ayi ana ọnya akwụsala n'egwu ma ga n'ọjụ anụ agbaka m mbọ bụ na nne ọnụ maka na ọgaranya na-esi na Chukwu oyi ogwu ma gara nnekwu mmọnwụ a na-agbarụ eyi ayi eji ana bisi ije ọkwụrụ nkirikiri ka na-ekiri odide jiri odide enyi ozu asịbụsabụsali egwu ma ga n'ọjụ anụ ụsabụsali egwu ma ga n'ọjụ anụ n'ike ọgaranya na-esi na Chukwu oyi eyi ọmmọnwụ ọsọkwa soja ekene nna ma na-ekene agụ osi tigburu onye kakwa n'ego obu ụzọ sibe nri na aka ya enwe mkpọmkpọ ite asị na ọgwụ nwaanyị lee elekọta elegede pụtụ mgbe arụ na-abụọ
Dogo mere iwe ji bụrụ odogwu. Na nwa maala ife ka ndị okenye kpeji okwu ụmụnna. Ngozika. Ama m na ọ dị ya egwu na efu ogumagana na be. Onye ozi ka mbụ. Ana m eje ebe ọbụla odumodu zi m jee. Olutubeghị taa. Odumodu si m jee gwa ya na nwa ya ure onye afọ na bịa ebule ya. Mụ kpọrọ ya na taba. Nwa m nwaanyị ọ kwụsị ofu nwata nwaanyị ka m nwere nya bụ nke a na-aba onye bụ obele nwa ọ marọ nụ nwoke ka asị oge ka ọ ga-ejizi onye ame O nwere ka o si gbasa m mba ọkwa onye ozi ka mbụ gba odumodu ife ijizi m ka m na-eme ọkwa nne aka m dịkwa ọcha nyekwa m aji akpa avụ m aji adịrị ya ị chọrọ ịfụ biko nwa nwaanyị nụnwa enwere ife ọma bikonu bikonu biko azụzụ ajụwa ama gbaa onye ama agbapụ ọkwa were isi ebulu ọkwa ịmarụ na ọkụ na-achụ nni ọkwa agụụ chụkụ ya ọchụ agwọ na eze agwọ na-achụ n'eze nkịta anya akwa akpa nsị na-adị agwụ n'ọfịa ife onye ma bụ ife na-amalị ya onwekwa nke mmalụ ọkwa odumodu ị na-achọzi igwe odumodu ka ọ ya esi na-ebi egekwa ntị nrapụ ya nnaba jegwa odumodu nakwa iwe mee ebe bụkwa iwelu ebe dị n'ụlọ ya apụkwa mbala ọkwa ịnwa alụ Mama ga meso ya. Mama ga meso ya biko. Mụnwa achọkwuru ka iso nie. Mụnwa achọkwuru ka iso nie. Mama biko. Mama achọkwa meso ya mama biko. Mama biko ni sọpụta m. Echi ọnụ. Onye nwe echi na-aka. Mama na-abịa. Nne ya ma onye mana odumodu nwe. Mama biko. Biko ni. Mama. Oh. Mama biko zajoni amiso ya. Mama biko ni mama. Akata ka nwoke na-adọ nne ya aka n'ibe. Orumile bolu abata o. Odulunu nwa mo. Eke mmo. Odumodu dike na-adọ nne ya aka n'ibe. Udude bolu abata o. Omo. Eke mmọnwụ akata ka dike na-akpa dị ebe n'ibe abaga m mbọ bụ na ndị ọnụ ọgaranya na-esi na-atụ ukwu oyi. Eke mmọnwụ tulukwe na welugwo na abacha bụ ogbu ibe akata ka dike bụrụ gbaba ọbịa ka nwaanyị bụ n'ukwu chie ụzọ. Aibo momu no to bala nwanne m na mma nwaanyị na-eti ilehọra na nkịtị oyi. Nnamanekwa nwa jedezi o. Nnamanekwa nwa jedezi na mmanwụ ka ha na-aja olu oyi. Mgbe gboo mụ na mmanwụ oyi. Eke mmọnwụ. Ọkọkọ ijeja awa. Weregere ebe ka a na-ekene eze mmụọ. Ọgaranya na-akwụ na line ọkwa nne.
dike ni obi gbuo echi n'iru mma ka eji apị ya eze ọkwa nnene ejikwe m ọfọ ka idide ji awani ọfọ ka idide ji awani asụkwa m okorobịa ọsọ dedede na ọkwa odo n'igugu ọfọ njibe aka na abọ nke nji egbu onye chi ekwe na nke nji egbu onye chi ekwerọ amụwa bụ ogumagana na ana na-atụ m egwu nọ ya ka nji were nwaanyị na-eso ụwa ma na-achụkwa akụ na ụba odumodu mmanwụ iPhone niile na-ebe eme ngwa gbaba n'azụ ụlọ gbaba azụ ụlọ mee ka nke ọzọ na-agba ka kapịnta ọlụrụ ya arụ emechaa nke a imeziere m nke nna odogwu ogumagana dị ike teghete odogwu fụrụ m n'ụzọ jee wee due m ive ọkwa nke nyere m osisi kpọrọ nkụ si m weli agụvalị gị egwu nwee gụba egwu oyi arọgbu na-agụ mụ na ikwu nne m hụ dị ike ọgbagote ogwani odogwu ogumagana dị ike teghete mmemelo n'ehi ọmmọnwụ asọkwa soja na-enekwenye asọkwa soja na-enekwenye asọkwa soja na-enekwenye na-enekwenye ọgwụ eke mmọnwụ ugbo na-abụ odogwu akata aka eke mmọnwụ ọgbakata aka dịka bụrụ gbabọbịa ka nwaanyị fụrụ ukwu chie ụzọ biko ifuru ụmụ m ndị nwoke na-abụ nwoke m mama ka nke iru gị dị otu a na-asị na ana m achọ ụmụ m ndị nwoke afụkwa ha n'ụtụtụ mana ha agwakwa m ebe ha na-aga nsogbu nna m bịaba nsogbu mama alụ ọmụmụ na nkụ gbara nwanne m mma nwaanyị na-eti ile họrọ na nkịtị oyi annamanekwa nwaanyị edezi oyi annamanekwa nwaanyị edezi na mmanwụ oge ha na-aja olu igbe gboo mụ na mmanwụ ekokwana mụ na odolo oyi eke mma oyi akata ka nwoke fụrụ gbaba ọbịa ka nwaanyị fụrụ ukwu chie ụzọ alụ ụmụ na ụtụ gbara nwanne m na mma nwaanyị na-eti ile họrọ na nkịtị nnamanekwe nwaanyị edezi oyi nnamanekwe nwaanyị edezi na mmanwụ oge ha na-aja olu oyi igbe gboo mụ na mmanwụ ekokwana mụ na odolo oyi eke mmụọ ogumagana dị ike teghete odogwu a na-aba ntị ka na-aba ji oge mmanwụ fụrụ m n'ụzọ jee wee due m ozi ọkwa gị nyere m osisi kpọrọ nkụ na-ekwu okwu si m weli ha kwubeli gị okwu mmatọ n'enu oyi eko juju ọmmọnwụ iru ka eji abịa ụwa ma azụ ka eji anụ ụwa na ara enwekwa n'ụwa enwe ọkwa ya a sị m na onye due nwata buru nnu ji abịa nyara na mmiri kpuye n'azụ ihe gbasara nwanne na nwanne bụ ụfọdụ bụkwa na igwu ụfọdụ bụ ihe na-enwere isi kpọọ ụfọdụ bụ ndị na-azụ anị azụwa anị ma o nwere isi anwụghị iyi wee nwụsịsị ya mmanwụ nyaba na eze tọgbọrụ ndị ogbe ji abara anị wee ribe ọkwa ka ọ dị onye ka nkene odumodo ekeneghị ode eribe mma emeleghị nna ya nwere ihe na-akpagbu m ọ maka oyi nwoke nke kwesịrị ịnụ kemgbe o ji na-achị obodo oyibo ịkpọzi m n'ekwentị na-ara ya ahụ biko abịa m ka ị nyere m aka ka ihe odumodu ka o mee ya ka ọ hapụ ihu nwaanyị ọzọ ma ọ bụghị m biko onye mere m ji bịa ọ ka ọ dị ọka o si mee bụ eziokwu nu sọmadị na bụkwa n'afa mmadụ ọkwa ya iro dị n'ụlọ dị ka agwa ba n'isi onye nwe ebe o debere isi ana m anụ na ntị echiro m ana m anụ
ọ ka ọ dị na asị n'ife gbasara nwanne na nwanne ụfọdụ bụkwa na ibu ụfọdụ bụ ife na-enwere isi ụfọdụ bụ ndị na-azụ anyị azọkọta ana m enwere isi aṅụwe iwe nwụsịsị anya ba na-atọgbọrụ ndị dị ndụ akpara ana libe ọkụ ya ọnne odumodu ọkwa n'ụlọ zie m maka na omee m n'isi omee m n'ọnụ omee m n'uche na-ekwu na-ebe nsị na utu dike mụrụ odogwu ma odogwu a na-amarọ dike aka ebe ya eme ọkwa na mgbọrọgwụ nọchi ụzọ na-eri mba ọkpa anụ m ka o si ara ntị echi okwa m na ntị na-anụ ife ara ka okpu ata gwanụ m okwu bụ dike atụ egwu odumodu si na ihe abịa ka gị na ya likosi efu ma nwụkọsi afọ emesi ife wee dị mma nna anyị kedu ihe m ga-eme okirikome ọkwa ya nwoke nwere ọnyị ma nwee itili bụ nwoke ọnyị ma nwaanyị enye nwaanyị enye nwoke fanche ego eliri eli ọkwa nnene mgberike baa n'ime ụlọ chere odumodu na ọ na-abịa unu ya elikosi unu ya anwụkọsị emesịa ife ụwa dị mma ọkwa na ọkpa ka eji achọ ife dakpu n'ime mmiri ọkwa nnene ncheta mgbe nne m ji agwa m okwu ozigbo odenigbo na ọbụkwa nna ijiri mmanwụ nwa bụrụ ọgaranya n'obodo anyị afụ mmanwụ n'anya anyị jiri mmanwụ nwa bụrụ ụbịam obodo anyị agbara mmanwụ ọsọ na nwata dịka fa na-adị asị na dịka ndị befe Dogbo ogumagana dịka teyete onye ka mma akọrọ Dogbo ogumagana dịka teyete ụlọ oke o si elu nwanne ozu na-agwa ozu ahụ ozu dị adụ eburu ọgọdọ ana asịkwa na obu ogbenye na moto bụ ozu ọkwa nne kama ọ ya akọ m n'akpa kọọ m n'ọnụ ka m nwụrụnụ maka onye ọkọ n'ọnụ ọkwụdebe ụgwọ ụlọ Dogbo ogumagana dịka teyete Kitikitike efi na-eje Dogbo ogumagana dịka teyete ọmọnwụ Hey! Efuenu Mama. Igwe kwa n'ime ihe na-eme. Isi m nsogbu igwara m ihe na-eme. Nna m ana m achọfa ka m gwafa na ogumagana akpọlugo nwanne fa nwaanyị wee pụba ọkwa na ya ka m na-achọlụfa ogumagana ọ gịnị emeghị n'afọ nsị a na-akpaghị ndo nsị na ọsa awụta ose mmemme n'afọ ịmara ndị be anyị na-enwe ọsa nnukwu ndo ewuchibo ebee ka pati isi ọ gịnị ka m ga-emezi ewuchibo Mama. Help! Nnem. Ewuchimo. Nemo. What happened? Don't do this to me, people. Emena ne ife biko. Emena mi abiko ni gadere. Hey! Ogumagana madili mano wa. Ọmadị n'ịma n'ụtụtụ ọmadị na-efe ọmadị n'anyasị ogumagana ọmadị n'ịma na-eke oye afọ nkwọ ọmadị n'ịma ogumagana Ogumagana
Ya imechago ihe nwere ike ime n'obodo a. Ogumagana imechago ya nweta gị agụ n'obodo a. I ga-enwe n'ahụ. Ogumaba imele ihe m. Bịa nna biko butue ife unu ga na-akọ kịta anụnwa bụ eche ga-esi kpọrọ nwata aja ụlọ ọgwụ ka enye ya ọgwụ biko nu butue. Mama m na-ekwu nke m na-ekwusighị ike. Ogumagana ma ekwe ihe ọ bụla ọ ga-eme ya kpoo ekwe ekpere ka anyị hapụ ime nwanne m nwaanyị maka ọ na-egbu mgbuo ya ihe ji abụ ofu ga-emerịrị. O nwere ife ga-eme malekwe ya Ifeanyị obere nwa m na-abịa ka m chọnye chemist. Adanne m na-abịa o ndo. I'm all over the place. Oh, how? Longinus. Oh! I'm here, man. I'm so washed. Baga, mam, so many. I'm not telling me how Ogumagana. O told you to be on go. But I'm more married to a peggy a tank. Mam con. Ojatolon. Oh my gosh. Ojatolon. I'm gonna move. I'm a lima ni moja. Beyonce. Oh, tiny Jamie. Back in Louisiana, where I emancipated from. I'm a mega no juba. Gakpo patins and things. My independence, so. Ma ajija zikiwe nje beba fo ya kolubri mfo mbia pa ya ute mpa mmiri asisha maka Chineke ya ngani angaje iri ye nwuru onwe ya gbatikọrọ ya nwa ihe nọ n'ụwa hey you boy ele go ja mgbalu unu no I wanna limoja Eso? I'm making a talk to anyhow. Go and ask Josie. Chimo. Urema. Hey. Ogumagana let the dead be buried dead. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.